Ndị otu ọrụ gbọnọgbọnọ na Anambra steeti akwatugo ihe ndị dịchichara ụzọ arụchichara na electrical market dị n'Obosi. Ụlọ ndị a kwatuchara maka na arụrụ ya n'ebe okporo ụzọ dị mkpa esi abanye na ya bụ ahịa. N'ihi ya ịbanyeziri ya bụ ahịa fịazi arụ mana ka o si ọgbatakwuru da ewere oge ọnọdụ otu kwesịrịnụ. Onye nta aka anyị wetara anyị ozi ka ihe si wee gaa n'ebe ahụ. Ka ọ na-agwa ABS okwu gbasara ya bụ ihe mere, onye isi Joint Task Force ahụ bụkwara onye bụ chairman nke Anambra Physical Planning Board Ọkaiwu Chike Mmadụekwe kwuru na n'oge gara aga enwere ozi nke wetara na o nwere onye na-arụchi ụlọ n'ezi esi aba na ya bụ ahịa. Nke a mere ka enyocha ya bụ okwu wee chọpụta na ụlọ ahụ bụ nke arụrụ na ana nke gọọmenti nwe ma rụchikwa ya ụzọ. O kwuru na ya bụ onye rụrụ ya bụ ụlọ gaa n'iru na-alụ ụlọ ahụ n'agbanyeghị aka na ntị nke adọchara ya. O kwukwara na gọọmenti nke gọvanọ Chukwuma Soludo bụ nke abịaghị ịkpagbu ndị mmadụ kama na ha bịara ka ha tinye ihe n'etu o kwesịrị ịdị ma kwukwe na ya bụ ihe ama nnabata iwu ụlọ na-ekwesịghị ekwesị. Onye chairman nke ya bụ ahịa Maazị John Bosco Ọnụkwọ gosipụtara obi aṅụrị ya maka ihe a ndị ahụ mere ma kene gọvanọ maka inyechi ha ụzọ ahụ n'aka ndị ahịa ahụ. O gosipụtakwara nkwenye ya bụ ihe mere bụ nke ga-abụ ndụ aka na ntị nyere ndị ọzọ ndị na-eche echiche ịbagide n'iwu ụlọ na-ekwesịghị ekwesị. Ka ọ na-ekene ndị ọrụ ahụ maka etu ha si na-alụ ọrụ ha nke ọma, Maazị Ọnụkwọ gakwara n'iru wee dụọ ndị na-alụ ụlọ ọdụ ka ha gbaa mbọ hụ na ha anaghị alụ ụlọ n'ebe iwu akwadoghị.